unu ewezina iwe na Ayaya gwu iwe yo ebe a na-egwu ya kwa ụmụnwa because ụfọdụ ndị na-asị m nyefe update ka moto ebi na nke Ayaya si wee gaa nyefe update ka nke moto ebi na nke Ayaya that day ebute moto butesịa moto ụnụ n'anya na that video emepere m ụzọ moto emepe maka moto adịghị mma ma mụ na-ekwuo na okele chukwu ibe dị iche bụ Okongwu Dibia nọ ya na ndị bịara ka na-atụ ihe ojii ọbịa milita ihe na-atụrụ ihe ojii ọbịa milita bụ na m kwụ na ihe ojii ọbịa mmiri egbu chemkpue na nsị Ayaya ekobie na kọpụ ya ejugo Ayaya Nando ọ na ịmara na Okongwu ị na-atretin bụ my brother ka ọ bụ Ayaya hapụzia Okongwu fesie m hapụ Okongwu ka mụ na imezi ya nke m spiritually by spiritually ka m gwa ya na o nwere fechi ị ga onye eze biko mark it or leave it. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na Father of the Mens bụ aka na-asụ ụchụ awụnyela okwu na ya bụ okwu na-esere Igwe Ayaya na Nando ya na Okongwu Dibia. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.c ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Onye eze Jesus bụ aka na-asụ ụchụ worldwide eziela ozi ịdọ aka na ntị wenye onye dibịa ama ama dịka Igwe Ayaya na Nando wee sị ya hapụzia Okongwu Dibia ma bịa ka ya na ya bụ onye eze Jesus lụọ ya bụ ọgụ dịka nwoke na nwoke n'ihi na Okongwu Dibia bụ nwanne ya nwoke nke obere. O kwuru ya bụ okwu site n'otu ihe onyonyo nke o mere n'ọba ozi iru akwụkwọ ya bụ Facebook ebe ọ nọrọ wee kwuo na ya bụ onye dibịa bụ Ayaya na Nando ewetuka onwe ya ala ịkpọpụta arụsị asaa bụ nke ọ sị na o ji wee bụọ ya bụ Okongwu Dibia ọnụ. Ya bụ aka na-asụ ụchụ gakwara n'iru wee jụọ ya bụ dibịa Ayaya ajụjụ ihe kara ya obi o ji wee bụwa ya bụ ọnụ wee gụnye ezinụlọ Okongwu Dibia ha niile ebe ọ machakwa na ya na Okongwu Dibia bụ nwanne mana o nweghị otu o si wee kpọtụrụ ya iji gwa ya na Okongwu Dibia chọrọ ya okwu tupu ọ tụwa ya na ya bụ arụsị. N'aka nke ọzọ ihe butere onye dibịa ahụ bụ Ayaya na Nando iji arụsị asaa wee bụọ ya bụ Okongwu Dibia ọnụ bụ na ọ sị na nke mbụ bụ na Okongwu Dibia pụtara n'efere mba ụwa ma na-emebi aha ya. Ọ gakwara n'iru wee kwuo na ọ na-agagharị ma na-anapụ ndị dibịa dị iche iche ego ma na-egwukwanụ ọtụtụ ndị ọdịnala ojoro. Isi sekpụ ntị ya bụ okwu niile bụkwanụ otu ihe onyonyo nke ya bụ nwa amadi bụ Okongwu Dibia mere bụ ebe ọ nọrọ wee rịọ ọtụtụ ndị na-eso ya mgbaghara bụ ndị na-ekpesara ya na ha jere ka ya bụ onye dibịa bụ Ayaya na Nando gwọrọ ha ọgwụ dịka ha kirichara ọtụtụ ihe onyonyo bụ nke ya bụ Okongwu Dibia tinyere n'iru akwụkwọ efere mba ụwa ya. Imirikiti n'ime ha ji iwe dị egwu wee na-ekpesa na kamgbe ya bụ nwa dibịa napụchara ha ego niile ọ napụrụ ha wee gwọrọ ha ya bụ ọgwụ na ha enwetabeghị mgbanwe ọbụla n'ime ndụ ha. Ya bụ nwa amadi gakwara n'iru were ndị niile na-ekwu na ya bụ nwa dibịa gwuru ha ojoro ha ewerela ya iwe n'ihi na egwukwara ya onwe ya otu ojoro ahụ n'elu ụgbọala bụ nke ya bụ nwa dibịa gosiri n'iru akwụkwọ efere mba ụwa na o bunyere ya. A sịla na Solex sị kama lere onyonyo ya. ịghọta ọ dịrọ m mma n'obi na mfụsị ya everything na-egwu online ndị na-complain sị na onye mgba vidio hope na original person ọ pụta ọ welezi ya ma influence ọ na-eme ndị mmadụ ife ọjọọ mgba nkịtị ndị mmadụ bịa na-afụta ya na nso na plan na ndị n'ụdị ka nsị gwa unu bifo dibịa na-agba vidio abụrụ ofu nke o ji abụ ịbụọ ka o ji abụ ịtọ ife nji emeri otu a bụ na ife dị na dibịa na-ebu dibịa na-alụsọ abụrụ ya bụ dibịa ọ na-alụ na-akarịkwa ọda asalọng ịghọta ebulu m n'obi mbata online ka m na-edupu ndị mmadụ ada m egwu wa ya not a scammer ka olu si wee fịa kama ana m atara anyị ka nzọ ndị mmadụ ndụ ife nji ekwuru ife a bụ maka ndị welụsị ịchaka mmụọ ndị Ayaya na Nando lụrụ ọrụ fa gara aga asị nka mpụta meki ihe clear maka ụdị kọọsụ m na-enweta onye kpọọ m na fon ị ga-ata afụfụ iwe egwu gị na igwe kwụsị anyasịa m ịchaka mmụọ ọrụ ọrụ this that ife nchi ịgwa bụ na ọ bụrụ na ịbịa na nke m bịakwa ntị ọfụma ọ bụrụ na ịbịa na nke m lụọ ịchaka mmụọ n'aka m nsị ndị alụghị ma ikpo na akaụntụ nọmba kwụọ ụgwọ na ọmụnwa dị aka ngwasị alụghị ịchaka mmụọ nye gị ya ọrụ mma enye direction ebe m nọ n'Ọkịja bịa n'Ọkịja were refund you the money ma udochi ya o nwere onye ngwọrọ ọgwụ ya adịele na ọmụnwa decide na m achọ ọzọ ịlụ abịa na nke a na-ekwu Ayaya na Nando ụnụ na-akpọ ọga m Ayaya na Nando abụrụ ọga m ada m agbazilo mmadụ bụ ya agbazigolo m mmadụ bụ ya reta ya ị na-ege ntị ka unu the first day nje na nke ya ọ bụla m bụ the first media gba ya vidio onye nke the first media abịago gba ma comedians ma akpọba fafa agbasigwu vidio mmadụ chatị nsị m jekwuo da man na the man nwere ọgwụ na ọmụ ife ọ na-alụ n'otu a na-agbasi ndị dibịa n'akwụkwọ m gbanyekwuo da dibịa n'akwụkwọ na ndị ọ ga-enyela aka ka nkụ mme that person ignore another person chat kwa m which is a girl m ọfụma far back
mụ na ya emekọgo fụ emesịa gbasa ọtọ okwutekwa maka dị Ayaya njekwa na Facebook nụkwa maka ya nsị mba na onye si otu ebu ya enwelele sọntị na ọ na-eme na ọ ya atọ na asị m ọ ya atọbe m nwa ga ya otu o si wee mee ife ọ mee that day otu unu si wee believe onye for the first time wele ego nye na ọ na-alụ ọrụ na ọrụ na ọ ya gazi ka mụ nwa sikwa wee believe jee ebe a gbaa ya vidio ị na-ege ntị asọ ndị na-ekele m n'ogwu ụfa wayo na omefa nke a adịlọ m aware of it maka agwago m ụnụ si ụnụ na dibia kwubekwusie before unu eme anything contact me first do na contact kwo m because ịma na ọnwe omume ndị Igbo na-ebe fabia na-eme otu ọ na-ewute m ihe eje ka ịzọ mmadụ azụ ọpụsị ebe ị na-azọ mmadụ gbuo onwe gị mmadụ ga-akpọ gị na fon si gị na-ekwo dibia dị otu a dibia dị otu a dibia dị otu a biko ka o si ala ịmakwa ka o si alụ iwee kọbara ya si ya mba ọlụ anyị na-ekwu dibia ada arụ ya na onye na-arụ ya eje n'ebe emeni ya gị na onye ahụ kwubekwusie chee na gị na mmadụ na-ekwu ya bịa rekọdụ wa ife niile aha gị na ya kwu send ya alụ dị dibia gị na dibia bịazi ya na-ewere ya nwebe okwu dibia bịazi ọsọ na na-abụ mgbabịa vidio gbasị ya anụ m akọta ya n'azụ nwaanyị no the person na-agwa ya anụ m agwa ya ka ngwa ya nke bụ eziokwu emesịa o welụ the voice note ngwa ya send ya alụ dị dibia bịa forward alụ the voice note mme nwesị ọnụ okwu so onye bịazi ya jụọ masị gị na dibia nwe ife ọ na-alụ nwa ọgụ nabata gị na ya jee and which is na dibia niile m fụ taa adam eje na nke ndị dibia na-egwu wanyo ọ bụrụ na niile ewe elu m iwe ga-ewezi n'alụ m ama nka m na-esisi ya no the verse for me ọlụ nka m na-alụ and mụ nwa na onwe m aya agarụkwanụ mgbawu gara ije ọgụ because ọlụ nka m na-alụ ọlụ m bụ ije review ndị dibia ịghọta nke dịla bụ ijekwa dibia ọgbalụ gị afa ọ gbasịalụ gị afa ijekwa ebe ọzọ agbakwarụ gị agbasịa iwe cheki ya nwa onye mmụọ gị nabata bifo ọrụ alụ gala asị na dibia na-agbalụ gị afa ị na-agba uche gị ọ bụla dibia si iweta ego because ọnwa ka esijara nke dibia gbasịalụ gị afa si divo ga-eji gwọrọ gị ofu mkpụrụ ọgwụ bụ 1 million 700,000 iwelu nye because ebe rivụlọ na onye nwesị 1 million na akaụntụ bụ bịa ebe ị nwesị 1 million na akaụntụ amaghịzi m ọgwụ ọzọ ị na-agwọ ka ịkpata ego ndị ọrụ nwere ike ịsị ndị ya eji 1 million bụ like ịsụ ụzọ akpụtuolu iti gbuolu nke a melụ nwe amaghị esi na ọrụ uri nne na ọ bụrụ ofu mkpụrụ ọgwụ ibupụta 1 million 500,000 and this thing even mekwa meli na mmadụ ekwesịghị epik kọlụ ndị mmadụ ọfịa ka arụ bifo mpik kọlụ mmadụ bụ na ị ga-akpọ na fon sị ntọ ịlụ gị alụ gbasakala onye a ntọ isi alụ gị alụ jezi ya yuzuo datin against me jekọsalụ the person many native doctors mmadụ ejesi na nke fata bụ this thing na-esel m na fọ nwere ihe ọzọ mfụzi afọ anụ m ezo ozuzo a na-ezo ekpuchi ihu m amefe ebe fa nọ gịnị butere ya na nna atara anyị ka m gwa gị okwu ka ọ baala gị ka m ji wee bụla ene m iwere ife ngwa anyị gbalụ the native doctor fụzi ya ma ọ na-afụtazi m asa ajọ mmadụ nwaanyị na nna agwa gị ya ka ọ baala gị and again dibịa lụọ ọrụ gị ọrụ ọbụrụ ọrụ agara aga go to his house gwe ọgana ife ọlụlụ agara aga onye ife atụzi n'ihe egwu ịrapụ onye tụrụ ụlụ ọrụ ịrapụ ya na-akpọ m mgbe ị na-eje ebe ịkpọ m na fon ụfọdụ ndị ya abụfa kpọba mkpọsịa m nsị fa nekwo ka ife si dị fe buru datin nje ka ọrụ da dibịa fa lụgbakwa ọrụ alụsịa ọ gara fabịa bule m ube m ị na-ebule m zelụ m for what mmegbu onwe m so unu ewe n'iwe biko nobody is above mistake ị na-ege ntị na Ayaya lụrụ ọrụ gị agara aga n'ogwu wayo does not mean na ndị dibịa niile na-agba vidio bụ ndị wayo aka nwesịkwa dibịa mụ ifefa na ala uche isa we still go and visit them ndị nwa na onwe ebi fe efụfa gị na fakwubekwusie ijekwuo dibịa na-amụ ife ọ na-arụ gbasịalụ gị afa they don't need to tell you ime itikwa anụ nwa bụ Okongwu nna onye a ka eko si alụ how far how come nekwo outside dịkwa na alụ voice note kpọọ m akpọ because ọ na-abụ nkwubekwusie ụfọdụ rekọdụ ya send ya alụ dị dibịa mụ nwa abụrụ ajọ mmadụ agwa gị nekwo nke onye a dị mma nekwo nke ọ specialize in the show other ones aka m adịọkwa ya so biko nu and again to clear you people ụfọdụ ndị na-asị na-ebi imu moto ọnya ka m ji agwa unu ewezi n'iwe na Ayaya gwu iwayo ebe a na-egwu ya kwa ụmụnwa because ụfọdụ ndị na-asị m nyefe update ka moto ebi na nke Ayaya si wee ga nyefe update ka nke moto ebi na nke Ayaya that day ebute moto butesịa moto ụnụ n'anya na that video emepụrụ m ụzọ moto emepe maka moto adịghị mma ada m ezu ọnụ were ekwu nke m anụ m ekwu nke mgbe ụwa nke o si dị moto adịghị mma nke dịchị mma bụ nke wagaji ya anyị nwa ife anyị nugide n'ezi bife wee nyaruo ya na nke ndị mekanik ebe a paakị ya nke m bụ jisi ike ka m ji paakị ya ebe m paakị ya ka eje ka alụọ ya dị ya ka ọ dị ruo taa na-akpọtụ fa na fon a na-ebizi my call so onwere moto ebiro m eni moto mmesịa nka ya eje delete that video kama na nsị na before delete that video I have to make it clear for everybody ka onye ọbụla mara amalụ
agbasikwala na vidio na-akọ ọtụ live video nene moto akọbalụ m efe ọzọ onye akọlụ side onye akọlụ side daa moto ka dịkwa n'aka onye butere onwere moto ebi tere na aka nji ọkpa aga moto ego na-akwụ type driver na-ebugharị m ede bụ 40,000 aka na-akwụ ya ruo taa every day ebe na-enye driver na-esi Asaba dị ebugharị m ebe ọbụla m na-eje ma wọrị ma ebe ọbụla ma ọ bụ nchi ije lụrụ mmadụ ọrụ 40,000 every day aka na-akwụ ya ruo taa aka nji ọkpa aga onwere moto ebi m ọ bụrụ nkwe plate nọmba moto m efu so unu na-ekwu unu wa yeso ya kwuo egwu m eso ya kwu deceive m nwa maka otu unu si believe ka m nwa si believe emesị at last maybe investigation to the extent na ụfọdụ ndị emesị na ụbịakwu be ma asị mfa bịa ekwubekwusie enweghị m any of the option na-abụrụ go back that place kọwari osie ike police station dị ndị polisi fa ka na ọrụ were polisi ji ebe a ịpụ ime ya arrest simple ọ bụrụ ife a na-agbagharị okirikiri ọkụ ikirichala nke ahụ ngwanụ ka etinye anya n'ihe onyonyo nke ọzọ bụ ebe ya bụ nwoke dibịa nọrọ wee tụọ Okongwu dibịa na arụsị asaa. Ị nụrụ otu o si wee daa? Nwoke dibịa tụrụ Okongwu dibịa na arụsị asaa. Ka etinye anya na ya bụ ihe onyonyo ka m bịakwanụ. Enwere ihe ojii ọrụ agwụ, enwere ihe ojii mabele, enwere ọbụbe, enwere ihe ojii agwụ, enwere ihe ojii ọga mmiri, enwere abụghị ojii abụ ụgbọnọ, enwere ayaya. Ya ihe kwulo ihe ntị na onye ọbụla ya akọrọ alụsị ya bụ na onye na-akpa ibe dị iche kelee Chukwu bịalịba anyị o akpọrọ nya na nanụkwa ya na-ekwu na alụsị na akpọrọ nya okwu o wee bịa na Jenụwarị wee saa anyị foto wee gba anyị n'iru akwụkwọ wee gba anyị anyị na anyị ebunye moto na anya ji ọkpa aga mana ọ saa anyị foto anyị nye ego anyị na-enye ya 100,000 anyị na-enye ya 200,000 o nwere mbọta ejidere ya n'Ọkịja o ji ụgwọ 1.5 million o ji onye alụsị wee dee tụ kambli alụsị bụrụ mmadụ tinye na line na-anakọsi ego okele chukire dị wee jiri ya n'Ọkịja wee kwuo na ihe ọ ya akwụ 1.5 akpọrọ m na fon asị nwa be m wee kwụọ 500,000 ewee rapịa onye nke a ya apụtakwa kwuo okwu mgbe na-atụrụ anya nyanya moto m bunyere ya bụ Toyota Camry black color bunye onye a na-akpọ wagaji Corolla Okongwu dibịa kabụl moto mgbalịa flight gaba Lagos si Lagos wee bata ebuteje ya moto ka o bulu ọsị m na ya like interior of the moto mkpọ onye na-ebute onye mkwụrụ ụgwọ moto a si aja ebuteli another one 2 weeks m ji esi ya ka ebuteli ya ọkọrọ mee 1 week Okongwu dibịa kpọọ my secretary on Saturday si ya gwa ya ka ọ kwụnyali ego secretary wee babalịa mba oge niile ego were aka ịkpọ Igwe after 2 days Okongwu dibịa wee jee internet wee mebie ava anyị wee kwutobe m nke ngịa amaghị m ebe o si le nchaka mmụọ ya na ndị otu ya wee wele esi ka ọ bịa wee nawa m ransom wee si ya na ọya nọrọ ebe ya ihe na-ekwute anyị o bụ na alụsị saa ya egburu m Okongwu dibịa abịa bụ Denis ibe pụrụ iche ọnụ ka m na-abụ ya taa na o nwere ọdụ ibe ya eme ka ọ bụrụ mmadụ ọnọ jenerechi ya niile ibe dị iche kelee Chukwu ibe dị iche Okongwu dibịa and ogbu onye onye ewechapụ generation Okongwu dibịa mmadụ anya tọwara dibịa Okongwu dibịa ọzọ abịbịa ya eko na bịa egwu m ndị niile ya na Okongwu dibịa yi wee mepere aka wee sị ka a na mụra nsọ egwu m na alụsị nsa ya ekwechapụba ncha niile onye na-amara ibe ọ na-ekwu ni wee na-asị ka ọnụ online wee na-asị na aya ya sịrọ egwu m na onye abụ ihe dị ikwu online ikwu ya isi alụsị na tagbuo gị and ikwu ya isi ebe abịa ikwuru online ihe abịa dokwa alụsị na saa na ihe m kwuru taa o bụ na kelee Chukwu ibe dị iche ọnụ nwa alụsị na asaa na-abụghị taa na ị na-aga n'ogologo ezi egbu ịnwụ na mmiri ya gbado
eziokwu na ana ya ejide gị anwụ kese gị ọ bụrụ nsogbu ma gị ma nne gị ma gị ma ụmụnne gị ma gị ma jenereshọn gị atị m na mmụọ gị ma ezinụlọ gị atị m na adịdịa ya eko na be gị nsị aya ya eko be gị nsị aya ya eko na ụmụnna gị ibe imete tata bụ ibe ụmụnna gị ya edokwe ka ọ bụ omenala ka ị na-emebi bụ nwatakịrị dị ka gị mgbe kwuo na onye ọbụla ya ga ntị ibe ahụ ngudo nya ka onye ọbụla ya bụ n'alụ ka agọta ka agba egbe ka ọ pụọ ibe anyị ekenekwe mụ ọ bụ Okechukwu ibe dị iche onye ka ebe ọrụ alụsị n'ori na ọ na-ezu ndị dibịa begota n'ori na ọ na-ezu ndị dibịa n'obewota obegota na onye zuru ozi ọzọ na Okechukwu ibe dị iche n'ọnụ na o ji kwutọ ndị omenala na onye eji ọnụ egwu ọ bụrụ okwu alụsị na saa ya egbu ya egbu ezinụlọ ya ya ka obi ya ọnụ na o ji wee kwutọ Ayaya eze alụsị Igbo bụ na ndị na-awụ na otu ibe dị iche egwu elie na ọ bụrụ na ogwu elie nke nta nke echi na alụsị na saa ya ekpochekwa ezinụlọ ya na o nwere emekọta n'ụwa ka ọ iwe manụ na ndụ ya ma ema ụmụnne ya na alụsị ya na-ekote tata bụ alụsị ụmụnne ya erigwu na ọ bụrụ sa alụsị mkpuke ya edokwe nwere agba gị bụ ihe oji aka ọsọ aka eze alụsị na otu ibe dị iche bụ Okongwu dibịa Kelechukwu n'okotokwana agba agụ debele ụmụnne ya debele obodo ya wee kwuo na-ele abụrụ na ya kwule na-ele agụ ejigharị nọ ibe ya kwuru n'ọnya ka ya eme n'ụlọ ekpochekwa ezinụlọ ya ọmaka dị bụ ọnụ nne ya igwe yoji m okpere m igwe ọ bụ nna ndị nwa wuo Ayaya na ndị ọ bụ Kelechukwu ibe dị iche na-ekwuto nna ndị nwa wuo na Facebook were abịa na-egwu wayo na-eme ibe dị iche iche nke bụ yoji m okpere m ka ọ na-apịa taa n'ihu tinye ihe ejeje egbu ya bụ Kelechukwu ife dị iche ị na-egbu ya na-egbu ezinụlọ ya na-egbu ndị bebe na nsị Ayaya eko bebe tiri ọbịa setụrụ nna ndị bịa dokwe gị bụ ihe o ji n'oyibe nkwu Igwe no babo ọ bụ Ayaya atọ ọ gbara gị na ebe ọ na-akpa ya ndị dibịa niile ọ na-akpa ya ndị dibịa na-akpa ya ndị arọba na mere ndị omenala na-egwu agba gị ezinụlọ na kaja ahụ iwe nwe Ayaya na ka ije meli eke meli oyi meli ahụ abịa na n'ụbọchị na anọ na ka ya yoji igwe akọsa aka abụọ na mleje ọgwụ ma ọcha asụ nwere ngere nwere ọbịa asụ nwere etu obi ọ bụ Kelechukwu ife dị ọra ibe dị iche bụ Okongwu dibịa na-ekwuto nna ndị nga wuo na-abụ ife ọma ọ meelie ka ọ na-ekwutoro ọ na-agụtọ nna ndị nga wuo na Facebook na-akpali ndị ọdịnala na Facebook na-eme alụ dị iche iche na Facebook mana anyị gwuru ọta anyị ya ka alụ niile abụọ na-eme ya ebe na biri ọta anyị ya onye kota ebu gba anya na Kelechukwu ife dị ọra ekotewe ebu ife dị iche na okotewe ebu ha makwa gị bụ ihe oji akọsa aka ahụ ọrụ na o ji wee kwu ibe abụ bụ ọrụ aka eji were egbu ya na-egbu ezinụlọ ya onye ga-eji bụrụ awụsa asa blọkụ ezi ọ na-agba moto o ji ọgba aga eji mashin ebu ya ihe ọ bụla eji wee buru ya wee gbakpọrọ ụzọ unu ya egbu ya nwụrụ nwa na-agba gị bido taa n'ịga bụ oyo Kelechukwu ife dị ọra ibe dị iche Okongwu dibịa na-atụgharịa ibe ọbụla ọnụ na-atụgharịa anyị gwuru asị anyị eko obere mmụnụ ya niile kotewa alụsị dị na Nando kotekwu alụsị ụbata alụsị niile dị n'Igbo kotewu ya so na anyị gwuru gị bụ ihe o ji n'ihe ege na-egbu ya ị na-egbu ya na otu na-egbu ya na ibe anyị na-egwuo bụ Kelechukwu ibe dị iche na-eji mara Okongwu dibịa ava o ji egwu wayo ma mụ na-egwuo na Kelechukwu ibe dị iche bụ Okongwu dibịa nọ ya na ndị beba ka na-atụ ihe ojii ọbịa milita ibe na-atụrụ ihe ojii ọbịa milita bụ na m kwụ na ihe ojii ọbịa mmiri egbu chemkpu ya na nsị Ayaya eko bịa na kọpụ ya ejugo abụta mbọtị ya ka ọ bụrụ ibe nwatakịrị a na-alụ bụ iji ndị dibịa na-atụ karịkachọ ibe ọ na-alụ bụ iji omenala na-atụ ekwu m na ịtụgidego n'ilugo nke Ayaya n'ọta ka ọ be n'ọta ka ọ be mgbe gwuo na ịyakọrọ na Aya wee nwụọ nwoke na obu na ayakọrọ nwaanyị anọkọrọ bu na ayakọrọ na onye nọkọta otibiri nwụrụ adị m na ya egbugide gbugbo mkpu unu ụmụnna abata na ụmụnna wee na-ekwuo si na ọta ka igudebele ndị dibịa wayo taa ka igudebele ndị omenala wayo taa ka izudebele ori wayo na ị na-abụghị oli vidio dị na-agba ndị dibịa na-enapụghị ego na-ekwu ya sị m na nke Ayaya na obego na mmadụ ejiri omenala amụsala egwu ma mmadụ ejiri ọdịnala egwu na ndị bụ Kelechukwu ibe dị iche
ji Okongwu Dibia wee na-egwu ndị mmadụ wayo wee na-agba ndị vidio na-anapụ ndị dibia egwu n'ọta ka obe ihe ojii ọbịa mmiri ya egwu onye ekpochapụ mkpu unu nsị aya ya ekopụ unu etu a ntikwu etu akọ ya isede Okongwu ọkụ ịhụla nke ahụ ma hụ ka o si wee gaa unu mana ihe dị iche na anyị nwabụ ndị nọ na Asịrị FM na ndị ọzọ na-agbasara unu ozi bụ na anyị anaghị eme na ihe ọbụla mere ka anyị ihe onyonyo weta ihe ọbụla mere ka anyị ihe onyonyo ọsịsọ weta kama anyị na-echere nwee ndidi ma chịkọta ya bụ akụkọ otu o si wee gaa ma butere ya unu n'uju ka unu hụ otu ya bụ ihe si wee gaa ugbu a ka anyị tinye anya n'ihe onyonyo nke ọzọ bụ ebe aka na-asụ ụchụ worldwide bụ Father of the Mens ebe ọ nọ wee bata na ya bụ okwu wesịsị hapụziara ya na Igwe Ayaya ya bụ okwu ka anyị tinye anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Share this message. Ayaya Nando has crossed the line. Ayaya, or whatever they call him, I thought Ayaya is a matured man. What the fuck? You bought about one of them. Ayaya be a matured man. Ayaya Nando, on him and Okongwu na threaten by my brother couple. Him and Okongwu na threaten by my brother. Ayaya, you don't money when Ruchi, you don't know money. Ayaya, Okongwu biaba na ebe nọ na-ebupụta gị o na-eme vidiyo kwuru m okwu emekata na asị ịchaka mmụọ n'efe emekata na asị ịchaka mmụọ ekwuru m ekwu people na-ebutelu m complain na this my nephew nekwa ife ọ na-eme na nwee na-akpọ this boy si ya na ụdị ife adọrọ na agbụrụ anyị retreat your step emekata na-ebute ịchaka mmụọ abazialụ this boy mba o nwee conscience o wee sị na gị na ya alụzi Ayayi wee bupute ụmụ nonsense mpịampịa mmụọ a si na ị na-atụ ya na alụsị Ayaya gị bụ aka na-ama nzu amaghị unyi and ịma na aka na-ama nzu adịrọ m ịma unyi ijukwala ese ịmakwa na that boy si na ọbara anyị wee bịa Ayaya ịsịrọ ka ịgba ọmụ na fon Ayaya igbutogo onwe ya nke a gosiri na ịbụ ụmụazị nke a gosiri na o nwere ife inwelu nke a gosiri na o nwere ife inwelu ma gị ma mmụọ asaa afọ ife ilo na-eto anyị ama njebe oyibo ebe ịchọ ka eso onye spiritually onye ọbụla ma ya zijere ya ozi ya si ya na o metụgo onye eze aka n'ebe ọ dị mma o chego m aka mgba so na ọ ya afụ mgba anya o chego m aka mgba ọ ga-afụ mgba Ayaya ịpụtagozo gọvanọ ndị gọvanọ si ndị polichal isi ego iwe yuzuo my brother kpee ego niile ịkpa mana inwe nwere ike ịchọ ọrụ nwatakịrị ezigbo ego ma ọ bụ nye ezigbo moto oluzie mgbe m babara ya mbasị anya withdraw step ya maka afụgo m ebe ife ahụ na-eme na-eji lead ndị mmadụ obodo anyị na-asa alụ nsọ gba na Ayaya na ọ bụrụ na o nwere uche na ọma mme ife ome nke a gosi na ọ nwere ife inwe ọga mma agwa na ọ bụrụ mmiri ọkụ nne na-asụ n'ọkụ Ayaya alụsị afọ ịtụ bụ gị na ezinụlọ ige ka ọ ga-eche aka mgba o nwekwudo mmụọ ịtụ na ịnwere mmụọ iji aka igbu onwe na anwụ enwere mgbe this boy ji wee kpọọ gị si gị niile egbu wayo ife okwu bụ na-egburu wee na moto ebili ya ijiri aka ịlapụta onwe ijiri ọnụ ijeli mgbe gị na Okongwu na-eme ife ezinụlọ ya nọ na ya iji wee kpọba ezinụlọ afa mụ bụ onye eze gwa gị bụ Ayaya ife niile anyị kwụ n'isi Okongwu ga-eme n'isi gị na ezinụlọ gị bet me ịgwara atụlọ gị a na-akpọ gị Ayaya n'eko unu jesi mmepe họteelụ akwa na ọba alapụba unu ịnụ nọ ntụ a ka esi alụ họteelụ ịnụ nọ ntụ esi eme ka a ga-esi wee lụ họteelụ Ayaya nwere ndị na-agwa gị ndụmọdụ ọ bụ na inwe ndị na-enye gị ndụmọdụ ịma na ife anyị bịa mee n'ugbede a tọọ na-efi abụọ nwa ike igbu obele nwa ka ị na-ebubutere alụsị ịsa maka nọọsụ na gị na ya ma nlụsị obele nwa ka ị na-ebubutere alụsị isi na alụsị ịsa ka isi na ọgịna ịsa ịsa Ayaya hapụzie Okongwu fesie m hapụ Okongwu ka mụ na imezi ya nke m spiritually by spiritually ka m gwa na o nwere ife echi ifere na-abịakwa gị nwa bụ onye kwesịrị na-asị grandfather iwe soro ụmụazị bịa na-asị ịchaka mmụọ ebe na nke nwanụ ebe unu jesi mmepe họteelụ akwa na ọba
o wee pụọ na ala onye ọbụla chọzi alụ họteelụ 100 unu wee na-egozizi ọnwa ụnụ na-efe egbo na efe ụnụ bụbụ nothing but 419ers. ọ bụrụ na ọnwa gị ka onye ọzọ na-eyi uzu ntụ afọ ị ga-alaiki ya ikele mmụ n'ọbịa na Jenụwarị see foto inye 200,000 ego ọ bụ Igwele what is 200,000 inye 100,000 Okongwu akakwanụ wee kwu nke gị na ya jee ọkakwanụkwa ife gị na ya jee nọ mgbarị ka ị ka na-agbagharị okwubekwa na ife gị na ya lụrụ n'azụ Ayaya nekwa n'anya ka ịma na onwe onye imejọ tinye i confusion n'ime nekwa n'anya ka ịma na onwe ndị unu lile ego fa mbụ too gị na mmụọ nwụọ na-enye gị nsogbu n'ezikwa n'anya ọfụma maka na ife a na-eme ife a gbara aka Ayaya iwe ipụrụ obere nwa efe ọkwa na alaka ụnụ na-ayizi ife agụụ na-agụsi bụsi ije na nwa na-ekwugheri ọ bụ na nwa nwoke ka onye ọzọ na-eyi uzu ị ga-adị happy Ayaya ikwesịrị ịjụ ese ma na Okongwu Dibia bụ my blood ifunugwo ka ọ mere interview achọrọ m nonsense ya Ayaya ka njụke yi alụsị ma ife ọ na-eme ọ na-apụta na net Ayaya ka njụ anyị ọ kwesịrị na alụsị ka ibu onye na-ebe alụsị a na-eme majiki Ayaya ọ kwesịrị na ibu mmụọ ya ka m na-agwa ya ị na-ekele m na Okongwu na-emebi omenala ọgụnwa na-emebi omenala onye na-efe alụsị ọ na-eme majiki ọ na-eji ketụrụ esi pọtụ n'ọkụ lapụ Okongwu n'ọgị na onye eze ka ọ bụ na man to man power to power onwe dị power echi ọga ntu anyị si wee yipụ efe ka ịdị na mmụọ onwere power ịdị Igwe Ayaya mụ bụ onye eze na-agwa anyị na-cross the line you have crossed the line ọ bụrụ na mgbaghị na ọnwa ife mee Denis maka ama na onwere ife ga-emie onwere ife echi ndị niile na-atụgbu mmadụ na alụsị na nke ma niile ife eli zie na Ayaya Nando ozi si a na onye eze si oke because of n'ife ilu na Okongwu enwere mmadụ na saịdị nke maka ịma na ọ bụrụ onye nna ya ji ego ka ị kpọrọ ụdị ife a ịma na ihe eje nga mana silapụgodi ya na ụdị ya na mụ agorizi the case because na ọ gbara m wee na-eme ife niile ọ na-eme ọ mụ chikatara ya warning si ya depart from these people ọ bụrụ ntụ a ka esi achụ ego ịpụta na-atụ ya na mmụọ ị nwere mmụọ na-atụ mmadụ ọ bụrụ na alụsị ka ị chọọ ime ime alụsị ife eji wee mara ala ya bụ sinsi Ayaya mmụọ gị rapụrụ gị sinsi 2010 ka ife iji wee dị ilepụ farụ na apịtọsị aka na họteelụ mmụọ gị na ya yi alapụgo isi nsi ọ bụrụ na ị mara ọka ị marụ mmụọ iji ebute n'ugwu Awụsa na Nijelụ ọ napụgo isi nsi mmụọ niile anyị butere na Nijelụ mmụọ nkịta ọ napụgo isi nsi egwu a na-atụ gị bụ Ayaya igbugo respect gị n'ala isi ọzọ ka ịgba m na fonu mụ bụ odogwu gwana m odogwu ịkarịka gwana m ogbe ịgba mmụọ once Okongwu menchọ na onye eze bụ nefie ikwesị before ime anything na ịdụ azụ Ayaya weli ya nwayọ na ịma nlụ họteelụ n'ike weli ya nwayọ na ịma mkpa ego dibia na-akpọrọ mbụ kịta ife niile anyị mee n'ifi a ọ ga-return back to your family ọ mụ bụ onye eze kwuru ya nothing will happen to Denis nothing will happen to Okongwu ọ mụ bụ onye eze kwuru ya Igbo mụ bụ onye eze n'ụkwụ ịfụ mgbanya Ayaya igbogo n'ụkwụ ihe afụ mgbanya ọ gị bụ Ayaya ga-ayọ biko Ayaya ọ bụrụ na ịyọrọ m biko ka a mara ife na-eme gị ife a maka ife na-eme ya agbazi aka ife na-eme ife agbara aka maka na ọ bụrụ na ife na-eme igba aka ịma anyị pụrụ obere nwa afa ịnaka na ife ị na-eme ọ bụrụ na ife na-eme gị igba aka Ayaya ịma anyị pụrụ obere nwa akwa chianụ meseji a Ayaya ọ bụrụ na ị na-eme omenala o nwere ife dị ka ịchaka mmụọ na omenala Ayaya ọ bụrụ na ị na-eme omenala o nwere ife dị ka ịchaka mmụọ kedu ife na-eme ya n'ọnwa unu enwere ife dị ka maturity n'ife anyị mee ị na-atịkwalụ galụ obele nwa ka ị na-eyipụrụ efe bupụta mmụọ edokwa m n'onwe ndị bụ ego na-adịbụ na nke ihe mbụ ịmakwa ife anyị mee kịta na ha ma mbịazi bikọzi ịkpụ onwe gị n'ala
ife suppose ịkara ime ịkara ịkpọ the boy gị na fe edozie akpọkwu m wagaji na fonu ọ confirm ha na moto ibi iru Okongwu adịrọ mma mana ọ bụrụgodị maka moto ka m na-ekwu n'ọnọ agwa m ya si anya kwụsị ọrụ a ọ bụrụ na Okongwu na ụlụ m mgbe m gwara ya si anya kwụsị nọnsensị ya ụmụ ife ama ndị ọ bụrụ na Okongwu dibịa na mgbe m bụ onye eze gwara ya so debe Ayaya medebe na ife ọrụ na-eme ọma ndịrọ ntu a kama na ego nri ka ọ na-achọ ọ na-asịkwa ka ya mekwute m njụ ife me nji wee jụ bụ na achọrọ m maka mma na ife ahụ na-eme ga-emesịa lidi eto nọnsensị ụbọchị ọbụla nnụ na Okongwu ya ọgụ biko mma atụ Okongwu nga ụbọchị ọbụla mma anụ na ntị na Okongwu na ndị befe abịa yọ gị biko maka nọnsensị ya ime mma atụfa nga personally ọbala anyị ada efu na mba ọgaji jụọ ese ọbala anyị ndị bọọdụ anwa ada efu na mba onwedu mmụọ ibu ọga ọgị nwere ike ọ bụ na ị nwere ike tụrụ anyị ya na alụ m ọgị nwere power you are too small ịwụgharịsịa ife a mụ bụ onye eze ga-awụtu gị Ayaya ị ga-ayọ mụ biko maka ife a ime nwa oh my god ị ga-ayọ mụ biko maka ife ime my nephew Ayaya na Nando Nnamdị Nwagbuo ị ga-ayọ mụ bụ onye eze biko maka ife a ime my nephew. How can you use that boy and throw away him like that? Ayaya ị ga-ayọ mụ biko maka ife a ime n'ezi a nke a gosiri na ọ nwere okenye n'ebe afọ unu nọ nke a gosiri na ọ nwere okenye n'ebe afọ unu nọ ị na-ịsapụ ọnụ ijeri ji eli ede na na-agwa Okongwu na anyị na-asị ya ijiri asị na mmadụ ga-anwụ mmadụ one ka Ayaya igbokwa m n'ụkwụ igbo m n'ụkwụ ị ga-afụ mgbe anya Ayaya agụ adịghị eli agụ mana ijezi aka ili agụ ibe yi o wee gbado yi. Ayaya mụ bụ onye eze na-agwazi gị na ị ga-ayọ m biko maka ife iji ma n'ofe me ọ bụ na ị nwee uche asị onye nna ị bụ ị kwesịrị ịdị na-adụ ụmụazị ọdụ ị kwesịrị ịdị na-adụ ụmụazị ọdụ. Okongwu dibịa how many years ka ọ dị? How dare you? Una dị ọ na-asa aja apụala. Ayaya kedu onye mụ nke usu n'ala? Kedu onye mụrụ nke osu n'ala Ayaya? Egwu ara atọ ga-esi ịtụgharị ife anyị na-ebu ya jide gee m ntị ị ga-anya onye eze biko mark it or leave it. ọkụ ikirichalụnụ ha ncha na ya bụ ihe na-eme onwebe ihe m ga-ekwu ugbu a ilekwa anya ya bụ ihe onyonyo ka ị na-ekiri ugbu a etoola ogologo ya mere a sị na ogologo kwa dị mmanụ ka mgbede ya mere gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya deere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiri ugbu a n'ọkwa kọmentị ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. daalụkwa gị na-eso ebere anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma goeta bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram gị na-ahụ ihe onyonyo bịara m folo ọ bụ na YouTube gị na-ekiri ya bụ ihe onyonyo bịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ihu ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo bịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma igbo ndị nwe m igbo mụrụ nze mụ ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ udo dịrị unu.